DJ Ice. Oya Jika. Kamera. Biake tuwa muna kunna. Acha kama iko nusu. Tarara. Akikae jiwebe no huri chita. Mundio be. Salanga. Unajua? Yubani chal. Unu kala pale. Abra beliwe. Tia, nyarika. Akala bana zwanaba. Kene ndio mwenye bakisa kwa nani? Ay malmizi huli. Onye ka bidika. Imezi kwa agano do kunamba. Olewe. Zabana nanne. Aska da hogi nanda. Aga na wana agano do jade. Odima. Lista kaliga. Akugena wamma. Ndị believe na berika. Onye na-agba Sunday akwaba. Sunday akwaba. AKA Isoko na Sri Lanka. Iwo belerika. Oputara owewu 4 carton of beer. 100 label. Ima na red label ba apu akage wo abo hoga. Bag of senu. Chicken don't even do the senu to the label. Ogali ba ti ya wona nre ke ngufulu. Ko na ko bro si tu aba. Ko na olo ko chicken na make abaga. Canopy we ko na aka. Aha my dear, I see you when you were coming. And I fell in love with you. Later we'll talk about that later. Marika Sunday akwaba. Isoko Sri Lanka. Iwe America. What you 50,000 naira. Asana agali ekanasku. Makoli leta munya kaena tata. Ojo sede sede bankash na newu. Ojo kebo sibota newu abro dukni Kenya. Ojo mali nyawo nyajonam. Bankash na newu. Over 220,000 naira. If I agree. Sasin, my baby. Sasin, Bankash, Nanewi, over 220,000 naira. Asina Galasco, Makoli Nata Munaka and Tata. Amaka Rakataru Mukutanjava Kenya, Tanyana Uzi. My game asker, you know, because of whatever. Listen, body. Only they said, "Yeah, but you go there." Well, make you go to Sri Lanka. You have a respect money. You go over there, you go. Over to the sum of 100,000 naira. Osmana Gali ask him. This is an idea for the Walawa, because I said, Walawa, this is an idea Walawa. Osmana Gali ask him. Makoli Nata Munya Kona, I know that town. Or they can see my uncle. Samson Ogubo, you have a Middle West. Samson Ogubo, Middle West. All of the sum of 100,000 naira. And I cannot buy a good tell you money. Then you never Makunetu. About a little bit of Waka or Bakakuchi. Call I can't do whatever busy. You never do a woman of the Rosa. Natanga kana tata. Amaka digi wala maru. Echa da no wala mara mamna ingane bi status kango. Onyeka Ogubo na to be a man. Onyeka Ogubo to be a man is not a day job. Over 100,000 naira. Asana gala kanasko. Iwe ni nana iwe na kano tobara mala sakibu. Ego na bodo la kamon. Aba iwe diora, hi man, ngida weginka. Aba iwe diora, na show light. Show light mimi ngosi mwaku, odaku kwa na mimi. Over the sum of 100,000 naira. Asina na gali ekanasko. Ibe na kuna kanadro wanisi. Odro wanisi. Madoka Edwin Chiwaba.
Ụmụ ọhụrụ nkata. Edere ya na Kabra statement ndị polisi. Edere obodo nwa no free details. Mmadụ ka Edwin Chiwaba ya bụ dadi Monsọ. O wetara the sum of 50,000 naira. Ọ sị na ọ na-agarị Ekene Asko. Ọ dịka si mee nkọwa. Udenna Obelo Abata. Udenna Obelo Abata Secretary Technical. O wetara the sum of 50,000 naira. Asko kararị akwụkwọ ụgwọ. Ọ sị na ọ na-agarị Ekene Asko. Maka onye nata nwunye nke ya na tata. Ọ dịka si mee nkọwa. Chiweze Alazọ. O wetakwuru the sum of 50,000 naira. Ọ sị na na-agala Ekene Asko. Igwe mmadụ karịkwara 50-50 karịrị ebe. Abọghị Obelo Abata. O wetakwuru the sum of 50,000 naira. Ọ sị na na-agali Ekene Asko maka onye nnata nwunye ka ya na tata. Emu ihe mego ka anyị chere kotu na ojigo mmiri. Rapụla edozino ya bụ Rapdon. Ka ezi si ije ahụ ya na ebe kata. Rapụla edozino ejeso. Kere ehu hem n'aka na mmadụ ka ndị. Rapụla edozino ya bụ Rapdon. O wetara the sum of 50,000 naira. Ọ sị na na-agali Ekene Asko. Ihe nna akpọ dịka India line-up here. Esopụlia na line 50,000 going gon. Ọ kalịrị ebe na. Dịka onye akwụrụ aka na ọ dịrị ha n'izi cha. Ọ gaghị ebe otu nnọzikwa. Nze aka n'obi. O nwere ụlọ mmadụ anyị na-ehu na mkpedere n'okporo gba isi aka. Ya nwere ụlọ ka n'obi. O nwere ụlọ. Magati. Ka ọ dịkwa ka na-eme. Ọ dị mma. Chukwudi Egwuatu ya bụ Chigon. O wetara the sum of 50,000 naira. Ọ sị na ọ na-agali Ekene Asko maka onye nata nwunye ka ya na tata. Ibe anyị na-akwụ na aka na ọdụrọba n'isi. Ibe anyị Egwuatu. Ndị Egwuatu akalụgo ha. O wetara the sum of 50,000 naira. Ọ sị na ọ na-agali Ekene Asko. Ekene na ekpe otu ka ọ na-eme iru. Ọ dịka si mee nkọwa. Austin Ọka Ụda. O wetara 50,000 naira. Ọ sị na agakwuru Ekene Asko maka onye nnata nwunye ka ya na tata. Emeka Emidon. Ekwuru na ndị adịwa. O wetara 50,000 naira. Ọ sị na na-agarị Ekene Asko maka onye nnata nwunye ka ya na tata. Ibe ya nkwụsị na onwe n'ikuku. Ebe ọ bụla nwere enye m ego m na-eji iche okwuti. Ọ pụtara ibe ya nna akpọ ọrụ nara anọrọ ya ma ọ nne. Owusi enyi gọtọ m. Akwamia Mbana. Achịgọ m ego wepụ kamera. Mba. Achịgọ m ego wepụ kamera. Ihe mere ọdọ. Tọwa m n'ọkụ ma mụ na ego m na wehu. Mmadụ dịka Chikelo Banado. Agana o. Okay. Chikelo Banado. Ozili West. Nke ozi abụrụ Ozili Wakamkpu. O wetara the sum of 50,000 naira. Bịaja na bahani. Ana mara ara asị na ewerego. O wetara the sum of 50,000 naira. Ọ sị na agali Ekene Asko maka onye nata nwunye ka ya na tata. Ọ dịka si mee nkọwa. Ngesina wa Sunday Osumbe. Wa Menti. O wetara 50,000 naira. Ọ sị na agali Ekene Asko maka onye nata nwunye ka ya na tata. Ọ dịka si mee nkọwa. Jidawo Ekwense Mkpume. Anụ mmiri. O wetara 50,000 naira. Ọ sị na agali Ekene Asko. Negative tete ya. Ọ bụrụ chede m ebe a wụka ndị. Ọ gata aka ya ntonu ebe a nso pempa. Ọfa ikere heli gị. Formula Chibata. Chairman na-abịa bido. Nzaka ekere heli gị. Mbana. Daalụ na obere beli.
ị na-agbakwa ọsụkụ ele m na ayụsi ya wee bụ inyere di ego ochie nye nwunye ego ọhụụ ka dị mma ma na-ezekwu nze aka ọmara ihe ọ na-eme ma na-ezekwu ekene na-enwe ebubo onye ọhụụ na ya mali ya from amị ọ bụrụ ebele ya ndị bisi ala zọọ ọ wetara December 50,000 naira ọ sị na ọ na-agala ekene aska ọ dịgasị na akọwa Edwin onye kwalụrụ nnekwe Edwin onye kwalụ nnekwe ọ wetara December 40,000 naira ọ sị na na-agala ekene aska ọ dịgasị na akọwa Obaka Ema oke Ebuka Ema sere Ebuka Ema na Chijindu abụ ndị gụrụ mahadum wala ụdọrọ ma right na wana adịka ebe China na Nobu Shiho yata Shinto Chifo asike mwale wana kwa Chifo na China ekijere China hansi bata wana nyaa yabu wakiwe nina na mezina Onyedika afumma o wetara December 40,000 naira ọsụna na agale ekanaski ọ dịka si mee nkọwa Emeka Eric ihe na-adịzi ka esi mmeta eje mahadum Emeka Eric Chidubem o wetara December 30,000 naira ọsụna na agale ekanaski ọ dịka si mee nkọwa tia ọba mmadụ ka na-agwa iwe wee riko ọkọlọbịa nọrụsi ọdụ onye tinye egwu na nwere ya ntụ abịa atụ ọkpatata ya na nwere ya ntụ atụ ọkọlọbịa rasara agara na ọrụ etiti ekpe na ala levi ụlọ masị ọdụ ekpe otu na-eme ka o gbuo amaka ịmala ego na-abọlụ gị bịa bọnye a na-egburu ego mechie mmanụ bọlụ gị bịa bọnye okpetu ejikọ mmiri ma ahụrụ m ihe nji ehicha okpetu ọ dịkwa ka a na-aga n'iru Anieze Chaliponu o wetara December 30,000 naira ọ sị na na-agali Ekenaski ọbalị m Okonkwo o wetara 30,000 naira ọ sị na na-agali Ekenaski maka ibe ahụ egotere uche Emmanuel Nnacho Amakudonu o wetara 30,000 naira ọ sị na na-agala Ekenaski Samuel Imo steeti Samuel Imo steeti o wetara 30,000 naira ọ sị na na-agala Ekenaski ọ dịka si mere nkọwa ọ bụrụ ọrụ obeli ya Friday Sunday Okechukwu ebo ya bụ ezi Igbo o wetara 20,000 naira ọ sị na na-agala Ekenaski ahụhụ na aka ha injinia na-aka osi cross ọbịa nothing dey shele Chiweze Warriors o wetara 20,000 naira ọ sị na na-agala Ekenaski Ejima wetara 20,000 naira ọ sị na na-agala Ekenaski ọ dịka si mee nkọwa ka anyị na-aga n'iru tie Erike anyị si kameraman imegati jee vidio ndị nọ n'ibeni ha bụrụ ọsọ mmụọ ahụ n'ọkụ nke si na Nnameka ọ daa n'ike o wetara 20,000 naira ọ sị na na-agala Ekenaski Fido Okonkwo mmadụ dịka Fido Okonkwo tupu nwanne chika ọ bụ na flight m adịgo redi Mega ya bụ Mega Ibanugo o wetara 10,000 naira Obasko ya ka ọ na-agala Osi Okoye 10,000 naira ọ na-agakwuru Asko Happy Westlife Happy Westlife 10,000 naira ọ na-agala Ekene Ekweze Mmụọbụ 10,000 naira
ọ na-agala ekene ọkụ ọgbọnọgbọrọ ya asko onye ka obi dike wetara 5,000 naira ọsị na na-agala ekene asko Chidabo Emeka Ubiaka visitor o kwesịrị ịnọ n'ebe asko kedabana ọ bịara ọ na-abịa by this time of the night visitor o kwesịrị ịnọ n'ebe ezigbote mgbasi ike dị ọ na ka njọ ka kpam na họteelụ ka ọ na-akwụrụ m oge si m lụdị eke nlawala mmanụ na mmanụ ya dị dị edutela m aga na edutela m ya dị mma lie m ego nne bụ nkọ na-acha bụ nwunye agaghị m disi ya nna m ọ agaghị mma mmadụ dịka Christian Paul Odeba okiri Odeba o wetara 20,000 naira ọsịta na agali Ekerasko Obinna aka Obi Saki Ọba Isaki o wetara ntị ya bụ nna anyị maọbụ nọnị kere Chijindụ ịma mmebu kata na-aga Emeka Vincent oke nna anyị o wetara 20,000 naira ọsịta na agala Ekerasko ọ dịkasị mee nkọwa Emeka Peter Odugbo ya bụ ike kwula tụbụ ike o wetara 10,000 naira ọsịta na agala Ekerasko ọ dịkasị mee nkọwa onye kwere nwa Fidesz ego ahụrụ ya na mmuche ma abụ ọzọ ya n'ebe Asko kere ebe ọ nọ amị tinye amụ n'erigo anyị mara obodo eme mmadụ ọmụ amụ bidota onye bụ nwunye na nke kpuchitere iru ya si amụ nna m mụọ amụ ọ gaghị bụ atịtị gị mụọ amụ na ọ bụrụ amụ mụọ amụ nna m onye kwere nwa Fidesz ego o wetara 20,000 naira ekele Nwobi ya bụ ezigbote ọgọ m ekele Nwobi ọgọ ị na-emete m mma Chukwu ekwere ka mụ na-aga na ọbụla ọgọ Nwobi na Disemba gali na obi elu akpa rice mbili ọbụla agara o nwere m ezigbo ọgọ ekele Nwobi wetara 5,000 naira ọsịna na-agara Asko nwanne ya nwoke ọ dịkasị mee nkọwa Nonso Obiora onye ekwe riniga eyi onegi wesọn o wetara 70,000 naira kụọ n'aka na ọdụrọkwa n'izi si na-akwụ n'aka hello ladies and mba sasa ladies gbaa ụmụ nwaanyị akwụkwọ hello abụrụ m ndị obi Adamed ma ọ gwara Simod anyị nọ n'obi ugwu kụọ na akara ọdụrọkwa n'isi you are somebody's husband na-eweta ego even future husband to be as you can see Amaka is taking Ekene is taking I am all alone now who will take me among you guys ọ gaghị ese mbụ ọnụ obodo ka ọ bụ mọsọrọ m n'ihu ara my color onye nọ ya n'akụkụ mgbe anya aka gara nne ka nna ama hello light duty nyekpe 30,000 naira igwe mmadụ erikewanye mmadụ ka eze ndị Igbo na India 20,000 naira obe ekere ya ekwe na-agali ebi Jerem 150,000 naira ibe anyị na-akwụ na aka na ndị nwa n'izi ka abụrụ bụ ime banza ya bụ ego emere mmeka na agụ Asko mmadụ nkwata oge ọrụ ma ntị na-anụghị ya Ejike Uti Njeke Uti o wetara 30,000 naira ọsịna na agala Ekerasko Kisili Nche 20,000 naira owe ekere ọkọ na agali Sunday nwa kere Chijindụ bụ ọmụsọ
iti China dai wannan mara a Sunday mwa kawatan 50,000 naira wasu na galo ekene asko na bana na galma ne aha Sunday mi yana kalau ni mana tu? Ikut nana je. Kawatan 50,000 naira wasu na galo ekene asko mari ga white money na bo goje ga wa bo wannan kawatan 20,000 naira wasu na galo ekene asko opera ga deliver aha cikin ngwa wani tumo su na kamal tia o le kade anamu kaibo acha le kaibo menana aha judu aina kana hobi kana na mbele wani aha Suzuki mafulapo ibe ni je aha asalajo okolaje kalafaro akobi mbana ni obro beliwe oba ko yake ci motor aina kana hobi okolaje kalafaro lava obro beliwe aina baita marodika obaka kaje ka obro huku ba ko yake ci motor mata baba wete zadika melele zoi ududu mabula obara ndia bina zakai no bi kai gwa wa kadike ne menya biwe magana gwana toza moje buluza dudu mabula obara baba kana amebeli malamaid deleke mabula obara kana wana nakat nobi akat ni egwa manene Bawa iwe jana wanya bamaka ngwane muni anata wanya mata ngwane ege eji ezo ngwa etinye gwarone Asko mabula asko wachi dofa ududu mabula asko no ndes ego na tuzama jebuza zoze bulune nuni Mafura enggak magdala. Mafura ko kala. Baba asko me wani me masita baba. Ama asko galan ba we da tuwa zego. Baba iwe da baden bodenu ka ada zamadeni. Kamana no tata na nyabama we tinye garo. We shota je tingonya ga nabi bezo le obiye. Ne mala no. Elo li beli asfe. Ekuchi yana idoleke mawbula. Ela ye wa mo chede honda mo hoso menni. Aba. Abile se ba wale bunu wenso. Wana tuwa male Watu wasina wana ina bohogo ubase Amaba fide mubula Nikame kuliwa male manoge garaga Musele wana siaza ekenemon Magana nakaiwe amale maneno wa epa wanegini Ka aja bebe umla abnenene asko mawbula Ebejele baina segena Ebejele baina segena
Apa no comercial laut Rumah